Igbo bụ Igbo, ekene m unu. Aba m bịara ịgụpụtara unu bụ Maazị Odogwu edere ya. Isiokwu ya bụ Odogwu Odumegwu. Chi si n'afọ nne gị tụọ gị ugo, bo gị ike, bo gị akọ. Anya gị dịka anya agụ, ajị agba gị dịka nke oke ọdụm gbara. Dimkpa gị na-apụ ọkụ. Ị nọ n'ikpe akụ mana akụ abụghị ihe ụtọ gị, maka ị bịara ụwa dịka Mandela. Ka ị rụọrọ ndị ọzọ, ọ bụghị ka ndị ọzọ rụọrọ gị. Akara ugo gị kparịrị igodo mgbochi selie. Ị tinyere isi n'ọrụ ndị agha, hara ka ị bụrụ ogwu aja ndị agha. Ị buru isi n'otu ntabi anya. Mgbe e tinyere ndị nke gị n'igbudu nke egwu, mkpagbu na mmegbu, ị malie ka agụ, lụọ ka oke ọdụm. Ihe niile gara ka o si gaa, mana isi dịka erughị ala. Gị bụ ikenga, mkpụrụ gị dị ka ede. Otu okwu ikpugidere n'ọnụ bụ: anyị gaa mba elu, gaa mba ala, ka uche dị anyị n'ụlọ. Ikemba! Agụọ ihe mmepe niile n'Igbo aha gị. Ogwe osimiri Naija ọ ga-agbaji? Nwoke teghete.